mama. I know, I know, you want me to do ma. Do. Akpọrọ gị nya phone go n'iti n'ime akpa. Onye na-akpọ gị mgbe n'ehihie onye a na-egbu oge. Ka mara ma ọwa ọrụ ka ị nọ ka ị ma ahịa ka ị ma ebe mmadụ nwụrụ. Na nke kasị. Ka kekwanụ ka ome. I know. Ai dị mma. Ọga m na ụmụ nwaanyị ya na-egbodo. Nwere nwa abụọ bịa chọrọ ya bịa nso ha nọ n'ime rum. Nsogbu anọ. Okay, ọ maka settlement. Mba, nsogbu anọ. All next month na British agba German. Pụrụkpọta agba n'ihu ihe amarazie mbe na-abụ nke bụ oke. Oke nwa ka m bụ. Ihe m bụ nwa oke nwa. Nwamgbe nta aha m agbanwe. Na-azazi omena cash. Ọ nwata cash. Ọ ụmụ ihe arụsị China ma ọ wụ akụ na ebu ajị ma bụrụ ụmụ ruru. Mba. Ọga m nwere obi mgbaghara. Ụfọdụ ihe niile m na-eme n'ụlọ a still ya na-agbaghara m. That shows he is a good person. And dị ncha ahụ ya. Ọ gaghị abụọ m aka. He will settle me well. Ọkụ ma that boy ụmụaka ka isi ozi ụmụaka. Ke nwa beboko na ke mpa ha bibini before. Ọ ga ya settle ya last month. Ke ma mụ na ya soro bịa mgbe ahụ mpa nwụrụ. Yes. I settle all ya last month and gị hụ ego this man binyere nwa ahụ 10 million naira cash. Zoro ya shop na man market. Onye m na-ekwu na oge ya hụkwara n'azụ ọga m anya. Ọga m ogodo donko. Also billions na-abata everyday. Mụnwa na-emegodo and na-eme expect times 2 of what the oga gave to him. Sure. Ya ga-emere m onye ka ọ ga-eme maka afọ nnata n'ụna. Ime ihe ga-eme m just na-elegekwere m anya ụmụ landed properties, you know. Esetụrụ ha na m na with the little, you know, nhazikwe ihe na, you know, na zụtakwa ala. Achọta ga-esi na-emegachikwa ụmụ ihe na-agakwa. Chineke dị mma, ezi Chineke dị mma, ezi Chineke dị mma, Chineke nna m n'ụbọchị taa, ezi Chineke dị mma, onye ọma na-eme mma, ezi Chineke dị mma, Chineke nna m n'ụbọchị taa, Good morning, sir. Olinus, me kwadochago ori na-eche m ka ị bịa nwee ike gaba ahịa. M asa na ahụ kwado bịazie kwa aka na m hụ na ị ka na-enye ụra. M sị m asachara gị moto a, asa na m ka ọdọ. Si ebe isi ga-ebu nke apụ ka m sakwuore gị tupu m apụọ. Ị gara hapụ m ewere nke ọzọ ebe ị sagoro nka ihe ngwa bịa ka ị kwado ka ị gawa. Ịma na oge adịrị imo ka ọnụcha dị. Ka ị gaa ka ị nwee ike bata n'oge maka ndị afịa. Ka m sachapụzi ihe m ga-ire efe m.
You know? Hello, excuse me. Biko when you were biko when you were. Okay na crossroad. Mwe follow machukuluru. Dika ana agụ n'egwu ọlụ ọma Chukwuluru ga-eju gị anya. Mwe follow ọma Chukwuluru n'azụ gị and o juru m anya ya mere m ji run after you. Biko enwere m ike inwe access to your access bank. Na you nwere ike inwe gịnị? Access to your access bank. Chimebu. Nna biko iwe wena gị. Maka na nwaanyị pụtara na mkpụkụ nwere size. Ị ga-aga chọrọ size gị zo. Ị chọrọ have access to my access bank. Yeah. Naka ma gwa gị. Mụ na gị enweghị mmekọ. Number 1, ị nwere moto. Iji ụkwụ na-aga. So nne legodo gị anyị ihe yi na ahụ dịka ihe eji chọta n'ọkịrị ka ndị bendan seleta gị ebe ịchụ legodo ka shet gị dịka akwa rekasịrị biko mụ na ga bụrụ size jee chọọ ndị bụ size nne si don't judge the book by its cover. Just give me opportunity ka m gbanyere gị film ịghọtago ọ bụrụkwanụ ka onye ra na-eme kama na ọ bụ ife dị gị na-akpa bụ ife na-ekwu ịghọtago just don't look down on me because ka look down on me nwere ike gị miss your luck. Okay, book okay, the cover is not enticing, so I'm judging it by its good. Sorry. Nah. Nnesi a sị na ọwa onye bụ igu ka ewu na-eso ịbụ igu ọhịa mere m ji eso gị ụta akị m na-eti ka m tinye gị akị gị ata. Don't judge the book by its cover. Ezuru m ka emee ọ bụ ego bụ mma nwoke onye bụ ego adịkwa na-eme mkpọtụ ịghọtago achọrọ m ka just butuo ana ka m kọwara gị onye mbụ aga m abara gị uru. See, money is the only language I speak. And money is the only language I understand. That is it. Yes, so where is the money? You see, we have the same language. I speak, you understand. I speak, you understand. You know what? Ebumonko. Let me see. Ebumonko. Forget about what I'm wearing. Onye gba ọta adịkwa na-etinye aka na akpa ịghọtago. Seeing is believing. Oh yeah, wait. Ka m gbanyere gị film. Ka m gwa gị na ọ bụrụ na odogwu na-epe mpe. Ịghọtago. Leya, ị na-afịa na. Ifu gị asa afụ dị mkpa a na-esi ego. Ebu m ya ka izu ọgụ bụ ọgwụ. Otu a ka ọ pakịrị ebe a. Just take a look. Nyanya. You see? Yeah. So ife niile zuru ka eme. Ọ bụrụ ha na n'ikwote n'ife otukwu. Agbanyelu ngị film. Iribe ka eze. Igolibe. Ka ị jikwana nọọsịs na-eme m ka mbụzi ụmụazị na-eme eri. Ka akwụkwọ ụzọ ọrụ. Anyị na-aga amụghị ebe anyị jeru ịghọtago. Taa, igbugo m. This last line you take na by now akara ịmaga ebe anyị jeru. Ebe, I like it. Ị na-aghọta ya na. I know. Ndị ma heme no kita be. Anyị akwụna anwụ na-akọ ụmụ. Anyị na-ayị ala. I just somewhere. Ana m eme ife ụmụaka. Let's go and look for a place. Ana m eme ife ụmụaka. Ana m agbanye film. Abụ m onye film. Mma agbanyelu gị film taa. Hey! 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 I die here. Now, it was good to him, but I'm not going to be a fella. It was good for him. If you don't go to me about Tawaga, Money, me, him. I put so Kada. I just somewhere the cool, going to why. HM Nigga put a call through. Maybe one of the drivers about Boroge. Like I told you, you know, they come to go number. Imana emewasi akara emefe you ofe. Just kaiji nwayo. I need you nwayo alacha ofe di oko. Kwe na ghọta. Just pagodu cool. I was there kan kowa ko you won sugbe. Ka imata onye gini ya na ebe a. Album too much money man. Money man o ihe na too money. O ihe mbo. Oh yeah. Jinwayo takere small. Ka kwụsị bike. Money man.
Hey! I know. Asa onye bụ igu ka ewu na-eso. Odogwu na-epe mpe. Ihe ọ bụla ị chọrọ iri rie n'isi m. Ị chọrọ ịṅụ ihe ọṅụṅụ, ṅụọ ya n'isi m. Ị chọrọ ka ọtụta, taa ka olulo, loo. You want to spoil me today? I'm really enjoying myself. Taa. Na mom. Ego pasa. Ego pasa. You are loving. I know. Thank you. I'm nyegi nya kwanu. Okay, se me yata. Ego kamwe. Ose, ose. Era ose. Oh, gara, sorry. Ebe, hinyere mo ba wa agape love. Agape love. Aya kan ji tupere ya tupere. Ngo. Ngo. Asi mi ho bele ga ngo. Ngo ya nishim. Ko bele ga ngo. Waiter! Barman! Bar! Sultan of my water 4 bottles of small stout fast. Na rie ihe obula ga-eri. Rie na ezuru m ka eme. Ha. Azuka togbulu. Odogwu buru guy name. Obere ihe ụmụaka. Akwe na wata. Eat money. Ị na-atọkwa azụ gị na-atọ. Anyị lewo. Just after this side. Three. Chema ga-eke. Ngom. Sigi ihe obula ị ga-eri na aha m. I am equal to the task. Eat. Ugwu a na-arị atụ egwu onye ihe bụ. Onye hụrụ gị ga-enwe m. Riwe ahụ na-echu azụ ọzọ ha butekwu azụ. Baby. Ọ dị ka mmanya. Ọ bawago. Mama, ọ ga-adị m mma ma ebe a ga-akwụta ụgwọ ebe m ga-edowetu isi. Ọ na-aba m. O gbule gị egbu. Oh ya. Ịhụ ka hiti shabazi. Ọ na-awụ. Hey, this period I know ya na-awụ. Ya na-akpịa hit period. Nwoke ọbụla mụ ihe ọ ga-eme ga-aghọta this language. Ka m gakwa ụgwọ room. Ịgazi dinere ana kwa nne. Zegbuo onwe ha ala zuo ike. Mụ na onwe m ezu okwen. Kwe na ghọta. I know. Ma ga-egbu m egbu oge. Sị gị na ebu m nkụ. Enwere m ya. Enwere m ebu m ya ka izu ọgwụ bụ ọgwụ. Ama chọrọ nsogbu m ebe esi na wasị. Ahụla m na sweat a lot. Ka chọọ m nsogbu. Ebe. Ngwa. Ama akwụkwọ m ya. Taa.
I don't see any baby. I don't see any baby. I know this. Mama! Yeah, Longinus. Ogini ka na chi jam since ka na ha phone go na aga. Go ka chi si ka nje chowa. Ogini. Kedu ngwa ya? Kedu ego? Na akpọ line go na aga. Ogini me ele ngwa ibugara ya na shop. Oga ikwesịrị ịdị na-ekwu okwu ngwa ya ma ọ bụ ego ma ọ bụ ebugara shop ma ebugara. Ikwesịrị ịdị na-ajụ m ele chọọchị anyị ga-aga kelewe Chineke maka ndụ m. Ọ gị jụ m ọwa ego ka anyị ji aga ọwa ebila Awụsa ọwa ọkwa ka ọwụ nọ n'elu ụdị anụ a ga-azụ bụrụ agba a ga-eji buru ya otu ebulie ya elu gasị Chineke daalụ maka ihe ọma imere isi ibugile paki shop ọwa ebugile mọchari ihe ndị mmadụ karịrị na-ekwu ụgbọ ahụ na iriele m na ka ote daman onye laịlaị chiri nwa bụ ya gbachara ya bụ onye akarị dị na-ekwu ụgbọ n'isi m asị nwata ọnalaga anwụ ka mgbe ha many years oruzi mgbe ị ga-esetụle ya gị rie ya onye akarị na-ekwu na katọra Chineke mma that my life was saved and was secured. Obinigwe nke atọ lekwa aka m glory be to God for saving my life. Ke ihe na-akọ? Gịnị ka ị na-akọ? Longinus. Kedu ihe na-akọ? Onwebeghị ihe nghọtara. Kedu ngwa ahịa, kedu ego? Mgbe anyị si mi buru mi gawa Ọnịcha mi si ngawa Nnewi ga zụta ahịa. So mgbe m bịara si nga pụta nga pụta wuru ụkwụ si ka m si ụkwụ kọtụ ọjọọ chapịa wee pụta saịdị ebe anyị na-ada abụ ọkada bifo mgbe eze moto na-aga Nnewi. So mgbe ahụ m bịara pụta kpọcha ọga Jude gwa ihe ndị ọ ga-adọwere m na nọ n'ụzọ na-abịa dịka izizie m. So m bịa pụtazie n'ụzọ ebe Klota saịdị expressway nke dị na road. So mezie one man bịaga one girl gafere. So mgbe that girl bịara gafee dị ma na-abịa gafee ha abụọ agafee. So amụghọdụ m ihe mere ma ọwụ ihe ka e tere ha m n'ahụ mmala wuo onwe m. Mgbe m bịara mmanụ onwe m ndị wo empty dama na-abịa kpọrọ m si m mịbaiga na moto ha mbaiga. Mgbe m bịara baiga na moto ha bido ekpere m nwosịrịkwa ha na-ekpe ekpere na-abụ mma mmadụrigo Chineke mma mmadụrigo ego ka ya si ha bịa na-agụ elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ elu mụnwa na-agụkwa ala nwụrụ ọkụ elu nwụrụ ọkụ ala nwụrụ ya sị send down your power we praise you o Lord. Agụcha ka ha bịa gwa ahụ ịla abụọ anyị na-abụọ nọ shop ọkpara Chineke onye abụọ ma na-adị mma. Agụcha ke ha bịazie abịa wepụta olive oil na mmiri nsọ onye ọbụla kpee ekpere ka ọ ga ha dị ogologo ndụ nyarị ndụ ka nka gba isi awọ bikwe n'ụwa dị akụ ya niile. Gị ma na otu m na-esi achọ ka edere m ndụ because ama m na ị ga-adị ndụ ọkwa nke ahụ ka m nọzi chilizi aka elu ka m na-ekpezi ekpere nwụrụ abụrụ ha fee m ajụ mara tetewo n'akụkụ ime ọhịa ka esi rote ndị mmadụ agbakọọla adọwa ambulance ka ha buru m gawa mochari nkulite ndị mmadụ akpụlagachi ọsọ na-asị o God of wonder na ndị Chineke o mere emere akpọ because ha che na mbe akpata anwụchala ma nwụọ. Gịnị ka m ga-akọrọ mma m otu mkpụrụ nwata nwere anwụ si isi ụlọ na ama moto esi bido ụlọ nụ anwụ niile m tụrụ dizie mgbe a ga-esetụlụ m ekwesịghị eburu ọnwụnwa bịa. Ọga Chineke hụrụ gị n'anya awa chọrọ ka aha gị mebie ị ga-emezi ezi ka isetụlụ mma alawazie gacha ihe m ga-eme onwe m Longinus. Ị ma na ịwa anụ ọhịa iwe ezigbote anụ ọhịa ihe niile ị na-akụ eri dị mkpa aka gị
wụ na 500,000 naira m nyere gị ji gaa ahịa ọ ya wụ ihe niile ị na-akọ eri nwaanyị na ha eburughị gị tii gị na mbalans nwaanyị eburughị gị ịma ihe mere Paulinus ịhụ na n'ụlọ enu o site n'ịhụnanya nwere ebe nna gị nọ na nne gị nọ na vileji ata ahụhụ ndị ọzọ na-gbara m odibo ebe a onwebe nke meruo otu mpempe ihe i mere nchi na ha be ha ọ na ịhụnanya nwere na nna gị ejie gị nke mbụ ịkọ akụkọ ugboro ịbụọ ịkọ akụkọ nke ịtọ ịkọ akụkọ ọ ya ka ị natara ebe a na-akụ echikwe n'osisi fere n'ọjị chino n'ọjị fere n'uji ya wụ na 500,000 agala Paulinus ọ ya ihe na-achịkọrọ m kedu ihe bụ na gị na ebe a na-akọ nshi mistake is always wrong. Mistake can hurt anybody. Eche m na asị Chineke keleziri ya na ụzọ were ndụ m. DPO Chief Jude ahụrụ nwe ncheta nna ya akwa nọ n'ọfịs kpọrọ some of your boys bịa na be m ugbu a bịawa na-abịa ugbu a bịawa ha bịarute gị kọrọ ha ihe ịma ihe mere iduola onwe gị ijila aka duo onwe gị mgbe polisi rute kọwara ha ya aghọtakwa m nke polisi a aghọtakwa m ya o agbakwala m gụ mbụ ọkwa na staịlụ iji chọrọ ipush m ewe ọgụdụkwa wọkụ ọgụdụkwa gakwa ga-ajiri ese mmadụ ole mpa mgburu ma ya nwụọ gakwa ga-ajiri ese nga yo ọgụdụkwa tii na-ahụ m gị na-ahụ m otu gị iche na nwa ọdịnarị ahụdụkwa m ọdịnarị anụkwa m lokal anụkwa fọrin gị sịkwa ibiri anyị ga-ebirikwu ya polisi emerụkwala m ahụ ego ole ụdị ego osef ego ole ego osef ga-eji maka ya gbafuru gị mmadụ ọ ga-eme mistake nke ọnụ ama m many mistakes i mere na ndụ gị aka ga sif na ịchọchụ pụta otu wụrụ mmadụ mistake is always ọghọm. It can happen to anybody any day anytime. Ọghọla m ụlọ ọghọla m ọ gị setụlụ ọmụ diga m ego diga m onye ga-anọ na mịa ka chọọ wee a ga-esi asụ na mme mere ugbo ole ka m rigwele ego gị amaka m zụrụ na skuulu zụchada gel ya gaga alụ onye ọdọ mgbu o mere ịnọ na ya kamgbe emahụla m ọdọ na-awụda ụmụ obere ego nna m na-eji eme ihe ha ya dị ka agwọla m efurefu ị na-akpọrọ m polisi ngwa m ekwewo 500 akwala gị balansa m dịka efuru afọ Fabian duru nwa bụ ihe esi ama m ego na o nyere ya almost 10 million naira wepụkwa 500,000 na 10 million nke nye m diri menyo abịakwala eme ejikwa ụgbọ edisaji m ejikwala edisaji m ịgbara na ngwa kamgbe si ịsọ m aga ụlọ ahịa onye mgbe ị ga-edu m na gị diga m ahịa sigire m nwaanyị ukwu eche m nwa na-abịa abịa ka katkis nwanne nna gị mụ na ya yibiri na anyị ga-abịa na obodo ọkụ na-enwu n'elu ka anyị bịa hụ na ọga gị ka ị setụlụ oge nke anyị nọtaziri o chenjiziri obi ya mezie ya setụlụ oge ka ị latawazie settlement isi settlement ka isi gịnị so agwa Chineke na ogodori na nwoke a setụlụ ma esetụlụ ogodori na okwuteduru okwu settlement okwe m na-edi ogodori na onwe otoshi kpọtụta ya aha ma onwe otoshi isi m ngwa lawa emecha na aga m abịa ka mụ na ndị ngwa ọnụ hụ okwe m na-edi
nwoke gị nwude dị mkpọ ma ha ka m nwokorobịa ibe m nwude m otu ela m n'iyi just kwapụga m like that na enweghị ihe mere ya. In fact, ị makwa ihe kwesịrị ime ugbu a bụ ikwesịrị ịga chọọ ihe dị ndụ gụrụ ewu dị ndụ ma ọwa ọkụkọ dị ndụ just gaa n'ụlọ nsọ otu a ka tọra Chineke mma na nji ndụ m wee bata ma ọ bụrụ ya akara ibu m n'ozu ugbu a bute ozu m ote tọgbọrọ gị nga gị nọ nga akwa na-akwụ. Chineke ekwekwana aghọtaghị m ihe anyị na-akọwa kọwa ya ebe ọ ga-edo m anya aghọta gị. Kedu ihe your problem self? Ma kedu ihe your problem self? Kedu ihe na-aghọta ha? Are you got a nsị gị na enweghị anything like settlement? Ka ị ghọta that na nwoke akwapụrụ m na be ka ị ghọta that na nwoke obi ibe m lechara manya otu gbawa m aka ka ị ghọta that na enwere ihe dị ka settlement na n'ije m batara nke na-aghọta ha. Polycarp, ka ebe nọ mejọ gị ka ebe nọ jụ ihe ajụjụ a njụrụ na onye ajụjụ na-efu ụzọ ndị ajụjụ efu ego ụzọ this time around ọ mgbe mbụ ka a na-asụ onye ajụjụ na-efu ụzọ kwenedi ugbu a onye ajụjụ ọbụla na-efu ụzọ gị ma na onye ajụjụ na-efuzi ụzọ na kagodo ọpụ iwe ka gbagoro ọpụ iwe ka na-elie ụmụ okorobịa ndị anya ha na-achara ede kagodo jụọ ha ajụjụ ka ị mara ma ị ga-efukwa ụzọ n'ihi ha ọ na-ajụ m ka na-ajụ m ka ọzọ ekwule nwere iwe ihe a nwoke a mere m fesi agụ na awụ kọsị mfesa gịnịkwa laik m asị isiri na biko bịa nye m nri ọ na-ajụkasị m ajụjụ ọjọọ m ọjọọ onye si ụzọ ije. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.